ọma dị n'ọkwụnụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kenye n'Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmadụ ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmadụ ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tampon ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị ndị ochie ga-adị fada sikala aka ụbọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa ọbụla ụka dịkwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye mmadụ ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa n'oge awa nke eziokwu oge ndị awa eziokwu niile agba nke a bụ maka ndị ọ bụ tata bụ izi ha na-afụ m na soshal midia abụ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite afọ ndị wee chi ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwasị ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist I will answer n'ụbọchị taa isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ negative charms are not part of Igbo spirituality part 2 anyị chọrọ ka anyị continue na nkụzi anyị kụziri yesterday ọ bụrụ na ịwọchị bụrụ part 1 biko were ọsọ were ije jee watch ya part 1 is an eye opener however we continue where we stopped yesterday mana before ngaba n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ga-ebido na June 6th ndị na-esonye na ya bụ aja ọnwa ọbụla amarago ka esi eme ya mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme wee forward ọrụ anyị ya 3 prayer request ime ga donation token to the account number echatije m na WhatsApp agwa gị other details I need from you in order to book you aja bunye enu aja epụta ihe aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu anyị anaghị esho iru ọrụ na social media anịnya bụ aja ị nwere ike isonyere anyị n'ebe ọ bụla ị nọ all over the globe ịga ọfọ na ekpere anyị na-ekpe
Distance is never a barrier. It was the kiss with Nanyabaja. Aja in a bit 12 or 14 days. Atuchaya, a buebu, Mesaraka. MSCI, I continue with Chuaja. They go for this in the day to till on one Jew. So I want to show you chat him that WhatsApp. My WhatsApp number was 0805 7837 672. I repeat 0805 7837 672. Because I will a bon. I'm already in our television stations or cable networks, and actually they show our movies in your channel. Chat them on our WhatsApp. Our movies are very unique because we are best setters. There are 2 life stories. I want to show you they show our movies, or actually watch our movies. Then our YouTube channel, meant for movies. Ugochi to my movie productions, they watch our movies. Then, nyabo ngalaba na-afụ maka imepụta ihe onyonyo bụ ụzọ anyị si wee na-agbasa ozi ọdịnala Igbo na-ewetara ndị mmadụ ihe bụ tụrụ Igbo spirituality. Ọ dị mwute na ọtụtụ ndị mmadụ na-emezigharị mmakọ wee nwee great confusion. Ụfọdụ ndị mmadụ amarụzi aka nri ha na aka ekpe anọ onye ọka anyị chọọ ka anyị correct ya. Mana bifo anyị gaba n'iru na nkụzi taa, o nwere ihe chọọ ka ịghọta. Akụwago m ya nke ọma kwuo na ọdịnala Igbo bụ spirituality, and there is a movement or spiritual lifestyle you will develop. By so doing, you keep maturing spiritual wise. Ọdịnala Igbo, ihe bụ na mmadụ bụ onye ọdịnala Igbo, ekwuo na mmemara ka akwụkwọ ya ọzọ na ị ga-abụrịrị onye na-edebe the 10 commandments. Na 10 commandments ekwu m ya kwụsie ya ike. Na 10 commandments enwere okpukpere nwe elu. 10 commandments bụ iwu dịbalụ natural laws from time immemorial. That is oge ụwa bidoro. Ọ iwu ọfọ na ogo, iwu onye akpagburu nwanne ya, iwu mmadụ ịmara ihe dị mma ma mee ya, iwu wee weta sanity, all rule of law, natural rule of law meant to govern universe. Ka ụwa wee bụrụ ebe obibi, ka ụwa wee bụrụ ebe ịgba aṅụrị wee nye mmadụ niile nọ n'elu ụwa dum. That is essence. Mana ọ na-awụkwa from time to time, from generation to generation, emekwu ya ka o dokwa ndị mmadụ anya. O bido from the ancient time mgbe e nwere ọdụ documentation iwu adị. Mana o dukwa n'oge nke Moses, enyekwu ya ọzọkwa. O wee dị ka agwọ ya na ka agwọ ya n'okwute. Ịghọtara ya? So iwu a natural law. So if once you are not governed by this law, you are not keeping this law, ịmalụ na ị bụrụ onye ọdịnala Igbo. Once you are onye ọdịnala Igbo, you must abide and keep by the law. Ọnya mere gị a core ọdịnala person. Ọdịnala Igbo abụrụ onye na-agwọ ọgwụ bụ onye ọdịnala. I keep saying it. Igbo spirituality in olden days, enwere ndị nna nna anyị ha bụrụ dibịa, ha anaghị agwọ nsị, ha anaghị agwọ aja, mana ọ bụ onye eziokwu. Olubere ihe eziokwu n'obodo, asị je chọba eze aka ji ọfọ, ma ọ sị je chọba eze umeadị, na ọ bịa na ọgwaghị nke bụ eziokwu. Ọnya bụ onye na-asọ nsọ ana, okwu ọgwaghị na ana na-egbu mmadụ. Ọdịnala Igbo does not support survival of the fittest, onye nwanne ya kpagbuo nwanne ya ma ọ ya gbuo nwanne ya. Onye ga nchọ ka nkọwara ụlọ ihe bụ spirituality. Then etu aka ọdịnala Igbo si wee dị site n'ọkpụtọrọkpụ wee ruo n'ọkpụtọrọkpụ. Ọ mgbe e mesizialụ enwebezie corruption. Let me tell you one thing. One thing you don't know is that n'ebe ọbụla enwere original, a na-enwe counterfeit. Ebe ọbụla enwere original, a na-enwe counterfeit, maka na ndị mmadụ ga-achọ ka etinye weta
so nri na ya ọnya bụ ihe na-enye nsogbu mmadụ nwere. Ịghọtara ya? So kedu ihe m na-ekwu maka ya? Ihe m na-ekwu na original Igbo spirituality it was not built in ịgwọ ọgwụ. Igbo spirituality bụ ọfọ na oku imegidere nwanne gị sọ nsọ ana. Ihe ndị a niile bụ to be in line, in accordance with forces of nature, the natural laws. Because once you are in harmony with the natural laws, the forces of nature will always be there to fight your battle. So mana o nwere ogwe ọdịnala Igbo gazidosielu wee luo n'ọbata na agbụrụ ndị mmadụ ndị bidoro tinyebe ego, personal gratification. Agwara m gị na o nwere oge ndị Igbo na o nwere ụfọdụ ọgwụ ndị Igbo gwọrọ, mana ọgwụ ndị a bụ ọgwụ agamniru, ọgwụ nchekwa. Example, o nwere ọgwụ mana ụdị ọgwụ a bụrụ ọgwụ ofu onye na-agwọ. Ọgwụ ndị a bụ na-enwere ike ọ bụrụ na enwere invaders ndị na-achọ ka ha bịa dominate obodo. Ịmago na odi ndị ezi a polisi adọrọ, kọtụ adọrọ, obodo ọbụla na edominate ịchụpụ ha, dominate ha, colonize ha, ha nọzie under ya kingdom. Ịghọtara ya? Obodo ụfọdụ na-abụ ndị agha na-abịa na befa, ha nwere ike chịkọ aka ọnụ asị obodo maka ọdịmma ha, jee kpọọ ndị niile mma gbasara ọgwụ, agwọ onye bụ ọgwụ, mana ọgwụ ahụ agwọrọ ụwụ maka protection of their town. Protection of their town. And that ọgwụ ahụ agwọrọ ụwụ onwe ndị ilo na-abata na befa, itigha n'isi na the village square, ọ na-adị confused, enwudo ụnụ n'aka. Ịghọtara ya? Nke a bụrụ ajọ ọgwụ, nke ahụ for the protection of mmadụ iprotect onwe ya. Mana ọ bụ ka na ọ bụrụ n'ụwa kịta mmadụ na-eji akpọta ndị security details ka ha na-echie, security guards ka ha na-echie. So mgbe gburugburu ụzọ ha sizo onwe ha, nke a bụrụ ajọ ọgwụ. Adịwa ọgwụ agwọrọ abụrụ maka imegide onye ọbụla. So akọwara m gị gwa gị na-enwere ụfọdụ ọgwụ like ịtụ ogu. Ịtụ ogu bụ ihe a na-atụkwa na-akpọ ya ịtụ egwu. So ịtụ egwu ga a na-akpọ ya. Ịtụ egwu a bụ na village school ụfọdụ ya wee bata efu ihe atụchiri, ihe ekechiri ekechi dị n'ime ihe ejigachi ewu onye nwe onye ọbụla bụ ajọ ihe na-abata n'obodo a mana ọ ma agaziri ya. Ịghọtara ya? Ihe ndị a bụrụ nyanwa bụ negative ọgwụ na-ewu wetara nsogbu. Ka m gwa gị ihe mere mgbe na-emesizielu ndị mmadụ tizie aka n'ịgwọ ajọ ọgwụ dị iche iche. Agwara m gị na Igbo bụ abụrụ taa ka o bidoro, na ajọ ọgwụ ndị a bidoro gboo, mana n'ụtọ soshal midia adọrọ ịmara maka ya. Ọ bụrụ taa ka ndị be anyị bidoro shiba agụ, n'ime ogboma, ịghọtago, baiba na wich. Ọ bụrụ taa ụfọdụ bido gwụwa disapia, bido mewe ọkụka, gbawa ọkụka dị iche iche. Ọ bụrụ taa, mana ana m achọ ịgwa gị na ihe a bụ negative aspect ndị mmadụ bring in n'ala Igbo. Ọ dịzie ka onye awụ Igbo spirituality. Ọ bụrụ Igbo spirituality doro onwe ya dị nsọ, mana ọkụka ndị mmadụ bido gbawazie bụ na ha bidoziri gwọba ọgwụ dị iche iche for personal ego and gratification. Ọgwụ a ha na-agwọzi bụ ka i wee tigharịa nwanne gị anya, ka i wee nara nwanne gị okie. Mgbe i bidoziri gwọba ụdị ọgwụ dị etu a, you are no longer aligning with the natural laws. You are no longer aligning with the forces of nature. And the more when you bido mebe etu a, ana m achọ ịgwa gị that you are going against the natural laws that governs the universe. Mgbe ị na-emezi etu a, ịpụgo na gị a, ịpụgo na under the protection of ike ọfọdụ. Ịghọtara ya? Ịpụgo under the protection of ike ọfọdụ. So for that reason, you are on your own. So o nwere ọtụtụ ndị family tiri aka n'ịgwọ ajọ ọgwụ, ma ọ bụ nna nna ha tiri aka n'ịgwọ ajọ ọgwụ, o mesi onye be nsogbu na family ndị a. Ịghọtara ya? O bido nyebe nsogbu dị iche iche maka na o nwere ndị nna nna fa kere ike dị egwu. Ụfọdụ niri eburu na ndụ, ụfọdụ mere gwọrọ ajọ ọgwụ dị iche iche, gwuo oke ibubo debe, o ji wee mee odogwu, o ji wee jeta ebu, o ji wee mee ihe ọkụka dị iche iche. Ụfọdụ jikwa wee ti mmọnwụ ka e wee mara ya amalụ n'obodo. O nwere ndị tiri mmụọ dị iche iche. Abana ana m achọ ịgwa na jise m mmụọ a na-eti mgbe gboo na a na-eti taa bụ na eji ọzọ ọgwụ etie. Ịghọtara ya?
ka mmanụ ga-atụ. O nwere mmọnwụ a na-agba odogwu omenala. Ị ga na-adị ya odogwu omenala adịkwa egwu odogwu omenala. Mmọnwụ abụ mmọnwụ ndị be anyị. Mmọnwụ abụrụgwo mmọnwụ dị apụtara m nwa n'afọ dị mmọnwụ. So emesịa nwee mgbe a bịara ụmụ krusedi ahụ nwa Neve Fada bịara mgbe anwa ebupụta ụfọdụ ụmụ nwa mebisiri ihe ndị ọdịda na mgbe anwa esucha ụmụ mmọnwụ niile ọkụ. Mana ana m achọ ịgwa gị I think last year or last 2 years ka m nwa ji egochielu ndị be anyị our village dị mmọnwụ bak. A na-eti mmọnwụ a stedi onwe ihe na-eme maybe September site ọ na mme eti mmọnwụ na ya efu na mmọnwụ a ga-agbakwa. Ọ mmọnwụ gotara ndị yutu mana aka nte yu na onwere ozi ọgwụ eji etinye mmọnwụ na be anyị. Adị m ekwu maka obodo ụnụ amụrụ nkụrụ si kwado n'obodo anyị agbachigo iji ọgwụ eti mmọnwụ ọbụla. Those big masquerade ị na-afụ na enwere ozi ọgwụ eji etinye obodo ọbụla machiri ọ bụrụ na be anyị nke ụdị na-aja ọfịa onwere ọgwụ eji etinye. Is forbidden na mmọnwụ bụ ihe aṅụrị ejiri ozi ya agba ọkaka. Mana mgbe gburugburu a na-agwa gị na o nwere ndị tiwere mmọnwụ nwere ike ọ na-eti ntuebi mana o nwere ntuebi ya bata n'ọgbọ ọ tụsa ndị mmụọ ndị ọzọ maka ajọ ọgwụ oji. Mana ọ na-agha emesizie onye mere nsogbu ndị mmadụ afụgo na ajọ ọgwụ dị njọ wee machie ya. So na be anyị kịta mmọnwụ niile abụzi mmọnwụ eji enwe fọn. Mana mgbe awa ndị mmadụ ji emebi introdusu a na-agbazi ọkụkọ onye asị na ọnya na-eti ọkpọka na ọkpọka ya bata na ọkpọka ya na mmọnwụ ọzọ adịghị agba n'ọgbọ. Gatago maka ọsọ ọfụ ajọ ọgwụ obu efi ọnya dị ya na-akpa maka na ọ bụrụ onye nọ n'ime mmọnwụ na-akụ ọgwụ ọgwụ iwere idea ọ bụrụ ọkwa onye nọ na mmọnwụ na-akụ ọgwụ. Yes, ọ bụrụ mmọnwụ na-akụ ọgwụ ka m kwuo ya etu a ọ bụrụ mmọnwụ na-akụ ọgwụ onye du mmọnwụ edu na-akụ ọgwụ. Ịghọtara ya? Especially ụfọdụ n'ime ya nwere ike efu ha anyara akpa. Now ihe m na-achọ ịkọwa na mgbe anwa ị na-eme ihe mmọnwụ ya a na-eze mmọnwụ ya maka ihi onwe ya na-adị fem na ọgwọtọrọ ọnụ ya. Ịghọtara ya? So mana ọ na-agba ọgwụchazi ọgwụ niile anwa ụfọdụ ndị mmadụ a na-agụnye n'omenala mana ihe ahụ personal ten o meziri onwe ya in order to dominate others. If there is no love in it na o merie ka o wee hypnotize others ka o wee bụrụ odogwu. Ọgwụchazi ọgwụ anwa na mmụọ famili ataba afọ dị na ya maka ikpocha na ọgwụ imente na ọgwụ dị iche iche ọdọba o ji menya bụ odogwu abụrụ nsogbu. Famili dị etu a ha tachazi afọ dị na ya ị na-akpọ ha na-afịa aka ha na-afịa ọkpa ha na ha adọzi interested n'ọdịnala maka na ha che na ihe a nna ha mere ụbụ onye abụ ọdịnala. Ọ bụrụ onye abụ ọdịnala. Ọdịnala bụ mgbe ị hapụrụ nwunye mmadụ. Ọdịnala bụ mgbe ị sọrọ nsọ ala ghara ije kpụrụ atụrụ mmadụ ma ọ jekwuru ji mmadụ. Ọdịnala bụ mgbe ị dewere nsọ obodo niile onye abụ ọdịnala maka na ọdịnala bụ onye na-asọ nsọ ala. Ịghọtara ya? Na ha na-agụnyechi na nna ha mere ọdịnala na nna ha mechara ọdịnala mgbe nna ha nwụrụ na famili ha sọfara so many pain. Dị afọ ma pastọ dị n'ime ma ọ bụ generation ya ha sị na o nwere ihe gbasara ọdịnala nye ọdịnala bad name. Mana ihe nchọ ka nkọwara dịka onye nkụzi ọdịnala bụ ka a họpụkwa ọka chaff from ọka ka a kọwara ihe bụrụ ọdịnala. Onye ọdịnala bụ onye sara ile onye na-ekwu eziokwu mgbe dum. Bịa na hapụzie maka ndị na-eme odogwu ji ngwọba ọgwụ. Ọgwụ dịrị onwe ya chọọ ihe eji gba ọkụka ka m na-achị kọwara gị. Na mgbe e ji wee mechi ihe niile a wee gbachaa ọkụka anwa o wee na-enye nsogbu na famili si dị iche iche. Na famili ụzọ ụfọdụ wee nọrọ n'ihe mgbu ya wee ruo taa. Onye mere ọnọdụ a ka ndị Igbo fụtara onwe ha mgbe ndị ụka anyarị butere ozi ọma n'ala Igbo. Ndị udo na ọtụtụ ndị mmadụ adịbago fed up. Ọtụtụ ndị mmadụ adịbago fed up because of ụchụ. Ndị mmadụ adịbago fed up because of mpụ na ọtọ nọ na-eme n'ezinụlọ dị iche iche maka ajọ ọgwụ ụfọdụ ndị nna nna ụfọdụ gwọrọ. So mgbe ndị anyarị buteziri ozi ọma ndị mmadụ hapụ omenala. Those family jump to ụka ọbịa. Yes, because thank you n'ụlọ nwa our savior na ha adịgo sick and tired of ọdịnala. Mana ọ mara na ihe a nnukwu nna ya mere abụrụ ọdịnala. Nnukwu nna ya gwara ajọ ọgwụ o ji n'odogwu. Ịghọtara ya? So ihe niile a nyere ndị ụka ọbịa easy access ha wee nwee ike wee winube ndị be anyị na-adọkpụ ha n'ụka maka na ụfọdụ ndị mmadụ adịgo sick and tired of ajọ ọgwụ na ihe ajọ ọgwụ na-eweta n'ezinụlọ. Ọnya nwere ha ji wee penetrate ya. Mana ihe ọzọ na-achọ ịgwa gị bụ onye specialized n'ịgwọ ajọ ọgwụ were ya n'anya isi. Geti
ajọ ọgwụ will never lead you far. Onye lead ezinụlọ far. Maka na agbacha egwu naanị ugwu. Nke ịgba nna achịkọwara na egwu ajọ ọgwụ bụ sayensị. Egwu ajọ ọgwụ, the mixture of those components you would have together wee gwọ onye bụ ajọ ọgwụ bụ sayensị. And ihe nna achịkọwara gị bụ since you are relying on science, you will never grow spiritually from scratch and develop your spiritual strength from scratch. Ime ihe nọkọ ya onye na-practice through ọdịnala nọkọ onye je practice etu esi egwu mmiri mmadụ ka esi egwu mmiri n'ike onwe ọfụ iji na-eto ya na Naija ọ ya egwu gwupụta maka na onye awa develop the skill of swimming. So onye ezigbote onye ọdịnala develop natural strength of ịma about spirituality, mmadụ the do's and don'ts, mmadụ na ebe a na-agwọ ọgwụ oge anya adịghị ihe oso. So ọ bụrụ na ị chọrọ ka ọgwụ na-akụ ma ọ ka mmadụ na-emegide gị imegide na mmadụ, onye ama iwu law of nature, what you don't ihe chọrọ ka ime mmadụ mee gị ime na mmadụ maka ihi na onye a bụ onye ọdịnala ọ na-eze ihe ndị a ọ ma emegide mmadụ ka ọ ga-abụ imegide ya ka ọ ghara inweta ya ịghọtara ya. Na usoro ụzọ na-etu onye a wee develop spiritual strength na onwe ya ọ bụrụ part of yanwa etu a ka ihe esi develop spiritual strength. Mana onye rely sọsọ n'ọgwụ, onye a adịghị practice Igbo spirituality, ihe ọ na-agwọ ọgwụ onye a nọ ka onye amara egwu mmiri mana o ji ebute ike mbute jee weta swimming aids, the oxygen, the life jacket and the rest of them. Otu izie ihe ndị na-etu a etu ya na Naija wute ihe ndị Ugochi o nwere ike igwufe Naija mana ike ahụ o ji gwufe Naija abụrụ ike ọ ike to swimming aids o ji ka o ji gwufe Naija. Mana ana m achọ ịgwa gị na onye ọbụla na-eme na ọdụ ka onye na-practice occult practice, you are swimming in a different zone that you don't know the beginning and the end. You can be harmed in the process of that because when you are into that science of charm making, you are exposing yourself, and I can tell you no well, the more you are exposing yourself to the spiritual danger, or what was in natural forces, natural powers na back again. Therefore, you can be harmed. Oh, yeah, but I can't do that. You know, you know, more than you got it. So, when I rely on a job, you need to send to Maka, you make the matter. You send to Maka, them matter. You hear my bone, name one og, key you put an ice young man, or your gunalo. Your gunalo, you jump on natural process. Bring or hypnotize or give you what you don't deserve. Oh, well, you got one on mother. Or you make a new young one, if I not hypnotizing him on young one. By so doing, what we are doing is against natural laws. And then will repercussion for whoever that deviates from that natural laws. Remember Galatians 6:7. Whatever you sow is what you reap. So whenever you sow negativity, believe me, you will reap it. So what am I saying in essence? Igbo spirituality bụ ọfọdụ onye emewu n'ibia. So mana mgbe ọbụla eji etizi aka n'ọgwụ malụ na deviate go from that natural loss. Ka nkwụsị ebe a akọwagoro gị ihe dị iche na ịbụ ezigbo onye ọdịnala Igbo. Ozigbo onye ọdịnala Igbo believe na ịchụ aja na ịgọ mmụọ. Maka na Igbo spirituality bụ ịgọ mmụọ ya ka eji akpa anyị mgbe gburugburu ndị ọgọ mmụọ. You understand? You align yourself with the natural forces, the spirits, and you rely on their benevolent, understand, assistance. You rely on their help. Ihe na-eme abụrụ command, ihe na-eme abụ ịchụpụrụ ha aja, eyozie ha ka ha tiri aka ka aja ịchụrụ ka o megide ka ọ gazie. So ihe na-eme ewu ya pleading, offer sacrifices, and you allow them to take a decision to favor you. If na ike adịrọ n'aka, n'ihe na-eme ewu dịka onye nchụaja ịchụ aja, hapụzie mmụọ ka mmụọ jiri aka megide gọzie gị. Ọ ihe ọdịnala Igbo pụtara. Mana onye na-agwọ ọgwụ adịrọ like that. Onye amata na onye na-agwọ ọgwụ na-anya isi.
maka na ofinu n'ime gị ike eme gịnị dị ya n'aka. Onye ọbụla na-agwọ ọgwụ bụ onye na-anya isi, maka na o believe na ike dị ya n'aka. Mana ọ bụrụ na onye ọbụla believe in the spirit, onye believe na ike arụsị, onye believe na ya to ịchụ àjà ka ụmụ mmụọ jiri aka ha mee uche ha, ịma na onye na-etu abụ believe nọọ ike Chukwu na ike ndị afụrụ anya na-eme ihe niile ka ihe dị mma. Mana onye na-agwọ ọgwụ na-anya isi maka na o believe nọọ ike aka ya, maka n'ihi na onye nwagba onye primary that science of missing this, missing that, missing this, missing that. So ịgwọ ajọ ọgwụ ga-eme gị nwee pride, and ndị niile agwọrọ ajọ ọgwụ nwee pride ha na-anakwanye ike. Nwanne, ihe bụ ọdịnala Igbo bụ chụba àjà, debe iwu ọdịnala Igbo maka ndụ gị. Ọ ga-eme gị ndụ ga-eto ogologo. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi taa, send alụ meseji na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ị na-erecha vidiyo a, metụ aka na share button ka nwanne gị wee nụ from the horse's mouth. Ya gazie n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ekwuo m okwu ngozi n'isi ndị niile na-anụ olu m all over the globe. Ebe ọ bụla ị nọ, asị m receive blessing, be liberated, let there be miracle upon your lives. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ya gazie n'ọfọ.